to you. Ị ga-abịa Chineke 100 naira. Shame to you. Igbo ndị ọma na-ege ntị, ya dịkwara unu na mma. Ọ ka bụ na ụlọ ọrụ Silent TV ka unu nọ n'oge dị ugbu a. Dịka ya bụ ife si wee na-aga, onye komita enyopụtala ofu onye ụkọchukwu a na-amara aha ya, na-amaghịkwa n'aha chọọchị ya. Dịka ya bụ onye ụkọchukwu nọ na-aba mba na-eti mkpu n'oke olu wee na-ebe na-aba maka gịnị? Maka mmadụ ji 100 naira wee nye onyinye ya, na-aba mba ekwu ọtụtụ ihe dị iche iche na afọ ala adaliela ọnụ. N'elu otu mmadụ ga-esi bụ ihe n'ọchị ya gara majestikali bịa nye Chineke 100 naira na ya bụ ife ajọka. Enwere ọtụtụ ihe ndị o kwuru na ya bụ onyonyo, mana na-atụfughị oge m ga-achọ ka anyị lee ya bụ onyonyo, anyị lechaza ya, anyị kwuezie. Ndewonu. 350 anyị na-agba fuel 20 liters every service. Shame to you. Ị ga-abịa Chineke 100 naira. Shame to you. Gụwa bịara chọọchị ebe a. Shame. Ọ bụ ya na ndị ọzọ ga na-abịa ebe ga na-anara amara, gụwa ga nọ ebe a bụrụ ogbenye. Maka nwe ihe ga-emenụ Chineke abịa sị gụnye ya ego fuel ga-ebili ọtọ n'ochegwu majestikali ga-abịanye Chineke 100 naira. Ma ndị nyere 20 naira ị na-enye Chineke ọ na-arịọ arịọ. N'ihe nwere ife m ga-azụli ife m ga-nchọ izu fuel anyị ga-eji zụtụrụ adịsie. Ọ dị mma, Igbo ndị ọma na-ege ntị, ụnụ ahụla ya bụ onyonyo ebe onye ụkọchukwu nọ na-aba eti mkpu n'oke olu na-ebe akwa. Gị lee anya ị ga-afụ na họteelụ diwere ya, mana ọ kwezi ya ndide o ji wee bawaza mba. Maazị Moses, ele ihe nwere ikwu na aga Maazị ego ọgụ n'ezie amaghị m ihe m nwere ego okwu gwụrụ m n'ọnụ. ya bụ ife riri m ọnụ oge m hụrụ ya. Mana gị lee anya ya bụkwa n'obodo anyị bụ Naijiria kpọrọ nkụ dịka okwute, n'ihi na ọtụtụ ndị bụ ọ na-agagharị ga-enweghị onye ma otu o si dịrị ibe ya. Ọwụ onye mepe ọnụ kọra gị ga mara otu ọnọdụ ya dị. Ya bụ ife na ụkọchukwu bara ọbara ezigbo mba tie mkpu n'oke olu. Ile anya na ya bụ onyonyo ọ nọ na-ekwu na ha na-agbagbu 20 liters of fuel before, na ugbu a na ego ha nyegoro ha litega ọ ga-efere mpe ihe a na-eji onyebe onyinye mgbe ahụ abịa nye anyị 20. Obodo dị mma mgbe ahụ. Mana gịle anya otu obodo anyị shigwe dịkwa ugbu a, gị lekwe ya otu o si dị. Onye nyekwara 100 naira gbalịkwa maka ịma ma ogbenye nyere ya ma ọgaranya. Maka na gị bịa n'obodo anyị taa, enwere ọtụtụ ndị na-arụga ha ọrụ, na-awụ ọrụ ike ka ha na-arụ. Ịmadụ otu ọrụ ike ọwa arụta na-eme ka ọ dịkwa ka na-eme. Onye bịa were nga aka ha nye 100 naira, ị ga-ata ya ụta, n'ihi na ya bụ obodo esika ike karịa ka ọ dịbụ na mbụ. Ma ụzọ ọzọ elekweghị anya Maazị egwu ọgụ n'ezie ekwe ndị Chineke meghere mma buliri elu tata. Chineke metanụ gị mma ewelite aka na ihe gbasara because ile anya na ego mmanụ na iko mmanụ na that is 1 liter of fuel agalago na obodo anyị. Ihe obodo wuzi igwe. Mana ịma mgbe ụfọdụ ọwụghị mmadụ nyere bụ ihe na-agụ na ọka ma ọ obi eji nye ya. Mana enwere ike onye nyere 100 naira ahụ mgbe enwere ike ya wụ na enwe ego ọzọ nwa n'ụlọ. Ịma anaghị amacha ama, nwee ike ya wụrụ na mebie ọ nwere 200 ya esi were 100 nye, mana enweghị onye mana gị lee anya enwere ike ọwụna na onye nyere 100 mana enwere ike ego e nyere pekasịrị mpe onye mere onye ụkọchukwu ji bawa mba wee tiwe mkpu n'oke olu. Igbo ndị ọma na-ege ntị, ụnụ ahụla ka ya bụ ife si wee na-aga. Ya dịkwara unu na mma. Ya bụ ozi nke anyị wetara unu n'ụbọchị nke taa. Ya dịkwara unu na mma. Anyị ga-ahụ unu na izu na-abịa abịa. Enweghị nwere ikwu gbasara ya bụ onyonyo, detuo ya na mgbatu nke ndị Igbo na-akpọ comment section ka anyị mara ihe gụnwa na onwe gị chere. Ya dịkwara unu na mma. Ndewonu.